Deba ekelekwa m ọnụ. Aha m ka bụkwa Joe Vicar, the apostle of Igbo development. Onye kwenyere na a ga-emezi ala Igbo ka ọ dị mma. Unu mana agwara m unu na achọ m ị na-etinyezi ọnụ ị na-akpọ aha ndị tụtara ala Igbo laa ya n'iyi. Achọ m iji ike na-akpọzi aha. Ọ bụghị na ịtụ ụjọ kama ọ na-irube isi wee nye my bishop. Ịma onye ọbụla nwere onye anaghị egere ntị, onye ahụ ọnwụ ya nọ nso. Ma bishop kpọrọ m sị m ya chọpụtara na ihe m na-ekwu bụ eziokwu, ma e nwere reason ya ji sị m na m hapụga okwu a for 1 or 2 3 reasons. Ma m machaghị ime m bishop. But ọ bụrụ na bishop ahụ bụ abịa anọnyita because bishop ga-ekechi m aga m ekwu eziokwu m. So megere ya ntị kwụsị ya. Tinyekwere ọtụtụ ndị ọzọ kpọkwara oku rịọ m arịrịọ sị na ọwụwa na ihe m na-ekwu ahụghị eziokwu, mana so n'ihi ha ka m ji wee sị aga m na-akpọzi aha at least na this 2026 ndị na-akpa arụ n'ala Igbo. Mana ọ gaghị egbochi m nwa arụ ka ọ na-eme, aghaghị m iwepụtara ya n'iru akwụkwọ ụwa ahụ ya, mana onwe onye m ga-akpọ aha iji aka gị mara ndị ọ dị gị ma ị na-amakwa ndị ka gbasara gị. E nwere ihe onyonyo otu nwoke mmadụ pụtara wee sị na onwe ihe gbasaziri ya na so onye akpọtakwala aha ndị ụfọdụ na ọgbakọ ụfọdụ na be ha a na-akpọ ya iyi, na-akpọ ya ihe a na-akpọ akpọrọ iyi. So mgbe m bịaba dig wee sị ele nwoke a ji wee kwuo okwu a ka ihe ndị a ji akpọkwa n'iyi, ndị ma ndị na-akpọ n'iyi ma ndị ji ekpọm iyi wee mara. So mgbe achọ ka ilekere ihe onyonyo ahụ ugbu a, ihe dị mmanụ kwuru ka iwee m hụzie ihe onyonyo m ga-egosi gị n'ikpeazụ ihe mere o ji wee kwuo okwu ahụ, gị were ezi ego eze gị ọnụ. Mana amakwara m iji elewe na comment section, enwe ndị brain ha anaghị arụzi ọrụ, enwe ndị ọnwụ ndị abụrụ ọnụ, enwere ndị ihe ọma na-agba afọ. I don't want to call anybody name, but take a matter from the comment section. Watch these 2 videos. Gị compare mara ihe nwoke a ji wee kwuo okwu a o kwuru. Gị okwu o kwuru first na-aka ọsọ nsogbu a. Gị gekwana ihe mere o ji wee kwuo ya. Gedo. So biko okwu Biafra ahụ a na-ekwuela ara na mmanụ ụtụtụ. Eribe mmiri ụtụ. Na-ekwu gwara ebe a. Nke ahụ abụọla ekwu that part. Nke ahụ bụ iwu dị n'Ọsụ na 1 mmadụ jiri flag esere ole kọlọ ya ahụ Biafra red and the black and the blue ka green. Anyị ga-eji aka etigbuela aka. Nwaanyị ọbụla lere akara ọsọ ya bụrụ akara ka ị lere n'obodo a, i wee were newspaper cheki kwa ledere Biafra. Anyị mekata hụ ya bụ ledere Biafra la common newspaper ahụ ijiri kene mmadụ akara, anyị ga-awụ gị mmanụ akara. Anything akpọrọ Biafra, even foto Nnamdi Kanu onye jikwala ute obodo a ụchụ ka ọ bụ ezigbote ụchụ. Chukwu mere ebere ndị be anyị na-aba Kalụ, mana ọ bụrụ na o mere nwa abara Kalụ n'obodo a, anyị ga-eme baptizim taa. That man a na-akpọ Nnamdi Kanu onye ushi ekperime bastard. That man bụ ụchụ. Amabeghị m ihe ọchụ. Nnamdi Kanu alụọ nwaanyị n'obodo a, Ike Oso alụọ nwaanyị n'obodo a, Mike Ahize alụọ nwaanyị n'obodo a. Anyị na ha ga ọgọ, anyị na ha enwee n'etin, anyị na ha ji ka ihe buru ebata obodo a, ka ihe buru ebata obodo a eji wee dem obodo a eje ala. O nwere ihe m na-eche m jara ajụ m gaa kemgbe na-ajụ nne ọjụ dịkpụrụ obodo onwe okporo eze. Ebe si wepụta the skull ebe mgbe egburie ha jere dọrịa ala bịa ebe onye dị 98 years old. Otuto no my uncle. Ha sị na onye na-enye m information nji abịa fight fa. So ha je kpụrụ ya jee n'azụ Secret Heart gbuo ya. So mgbe ndị security ka achọba ozu ya
abịazie hụ ozu ya na azụ sekretariat mana ahụrụ ọzọ isi ya and oge ahụ ebe a na-aba ya aba so mụnwa sizie ka elie ya n'azụ sekretariat ebe a dịka omenala Igbo si dị mgbe emechaa n'obodo dị mmụọ ka anyị jezie bụọ ya kweshi na anyị nwekwara ike ije ebe eliri ya na ngosikwa gị ebe ahụ ma nye gị pishọ ya mgbe elirie so ha egbuo ya anyị achọgide isie afọ isie den ọ na-eru mgbe ndị sekuriti bịaziri ebe a 4 days ago enweta ya na Akpụnweke o nwere ebe a na-akpọ Akpụnweke around about n'ime ụtaba ya ebe a ọ bụrụ na shrine Chizọba Disemba igburu ya Chizọba Nwobi onye ụda ebe a ọ bụrụ na shrine aka enwetara ya nke ejiri akwa red wee kesasịa ya so ihe eji wee mara 1 nọ isi ya bụ ezi a ofu ezi ahụ jiri adị ya and ọ na-akpụ isi mkpụrụ wee welu so ihe asị na ma hụ stọọ ya na ya ama ya so ya nwata ihe eji dem ya ebe a bụ by next week ka anyị chọrọ ili so ejezie ụmụ nwadị ala bịa ọ nwere omenala a ga-eme ewere kpọkọtazie ihe ya rụzie ya jee lie na the family house bụ obi that's in our own family house. I want to ask now, from what you've seen, on the Fulani Igbo your uncle? It's a funge. On the Fulani Igbo your uncle? Akpọrọ nga ahụ onye gburu ya bụ Chizọba bụ obi with pepero. Chizọba bụ onye ụmụnna ma pepero bụ onye ezi ama. So, part of the Obubi or part of the Biafra agitation? I'm under Biafra agitation. Ihe a na-eme ebe a bụ ihe bụ Association of International Criminals. Ọ ihe nọ na baị. Ọ bụ ihe dịka Biafra bịa nge na obodo a. So, ọ bụ ihe dịka Biafra. Okay. Thank you. 98 years old man ka a gara ga gbuo na ọ na-enye this man information. Enwere ndị si na unu chọrọ unu na-ajụ ajụjụ ka unu tinye ndị Biafra n'isi mana unu nụrụ ka dị ma kwuru si na ihe eji wee gbuo ya na asị na ọ na-enye this man information ka onwe ike na-achụ ha ama m na otek rekọd kedu ndị bụ ndị a na-egbuchi ndị mmadụ na-akpọ ha asaba otu a ke ndị na-egbuchi ndị mmadụ na-asị ha na ha na-enye information about them dịka m kwuru onwe ndị mkpọrọ aha iwere ire gị ego eze gị ọnụ ịchọrọ ikwere na eziokwu ikwe na-achọghị ikwere na ụwa hala mana ihe ọbụla mmadụ kwadoro n'ụwa a ya ga-eru gị n'ezinụlọ gị aka o ekpere m n'echi gị ihe ịsa ọ dị mma ọ ga-eru gị aka nke ịsịkwa na ọ dị njọ ya hapụ gị pụọ udo dịrị unu.